Welcome back to my channel, Easy Igbo with Ngozi. Ihe anyị ga-eme taa bụ okwu ndị bidoro na leta A. The Igbo alphabet, leta A. Okwu ndị malitere na leta A. Ka anyị bido. Aka, aka, hand, aka, hand. We can use it in simple sentence like nyere m aka ka m bilie. Nyere m aka ka m bilie. Even though aka is hand, but in this context it means help me to get up. Nyere m aka, help me. But aka is hand. The literal meaning is hand, but you can also use it to help, to talk about help. Nyere m aka. Inye aka is to help. Aka, aka, hand. Nyere m aka ka m bilie. Help me to get up. Ị nwere ike isi aka nri maọbụ aka ekpe. Aka nri, the right hand, that's the one we use to put food in the mouth. Aka nri. We call it aka nri because that's the hand we use to eat. Aka nri, right hand. Aka ekpe, left hand. Aka ekpe, left hand. Ada, Ada, first daughter. Ada, first daughter. But most Igbo people call their female daughters Ada. So it is not only the first daughter. Actually, most female daughters are known as Ada. Ada, first daughter. Ahụ, body. Ahụ, body. Azụ, fish. Of course, we have variety of fish. We have azụ asa, azụ ọkpọ. For the dry one, azụ ọkpọ. Then the wet one, azụ ndụ. The fresh one, azụ ndụ. Eji azụ esi ọtụtụ ihe. We use fish to cook so many dishes, and it is delicious. Aha, aha, name. You can say to your friend, Gịnị bụ aha gị? What's your name? Kedu aha gị? Kedu aha gị? What's your name? Gịnị bụ aha gị? Kedu aha gị? Same question. What's your name? What is your name? Kedu aha gị? You can say aha m bụ if you want to introduce yourself. Like when somebody asks you, what's your name? You can say aha m bụ. My name is. Aha m bụ. Aha m bụ Odoziakụ Nwankịtị Ngozi. My name is Mrs. Nwankịtị Ngozi. Aha m bụ Odoziakụ Nwankịtị Ngozi. That's for name. Aha. Azụ, back. Azụ, back. Agụ, tiger. Agụ, tiger. Agụ is an animal. Tiger. Aga, needle. Aga, needle. Of course, we use needle to patch up torn clothes. Eji aga aduchi akwa. Eji aga aduchi akwa. We use it to patch up torn clothes. Needle, aga. Akpa, akpa. Bag, akpa. Bag. We have different type of bags. It could be handbag, it could be school bag, it could be traveling bag. Enwere ụdịrị akpa dị iche iche. Akpa. All of them are known as akpa in Igbo. Whether it is a purse, handbag, traveling bag, school bag, we call it akpa in Igbo language. Akpa. Akwa. Akwa, egg. Akwa, egg. Of course, we have different type of birds that lay eggs. Could be egg of chicken, could be that of guinea fowl, it could be that of lizard. We call all of them akwa, egg. Akwa, egg. Ajụjụ, ajụjụ, question. Ajụjụ, question. Anya, anya,
eye. Anya, eye. Agụụ, agụụ. Hunger. If you are hungry, you can say agụụ na-agụ m. Agụụ na-agụ m. Hunger, agụụ. Agụụ na-agụ m. I am hungry. Agụụ na-agụ m. Azịza, azịza, broom. Azịza, broom. Achịcha, achịcha, biscuit or bread. Achọrọ m ịta achịcha. Achọrọ m ịta achịcha. I want to eat biscuit or bread. Achọrọ m ịta achịcha. Aṅara, garden egg. You have varieties of aṅara. Some of them are white, some of them are green, but their name is aṅara. We also use them in place of kola nut. We use aṅara to serve as kola nut in many occasions. We can use aṅara to welcome visitors. We can use aṅara during weddings, traditional marriages, naming ceremony, and a lot of occasions. Aṅara serves as kola nut in those occasions. Aṅara, garden egg. Akpụ, akpụ, cassava. Akpụ, cassava. Akpụ is the main cassava that is used to make garri, to make fufu, to make abacha. They all come from akpụ. Agụ iyi, agụ iyi, crocodile. Agụ iyi, crocodile. Agụ and iyi gives us agụ iyi. Agụ, tiger. Then iyi is river or an ocean. So agụ iyi is the tiger that lives in ocean or that lives in a river. Agụ iyi, crocodile. Akamu, pap. Akamu, pap. Akwụkwọ, akwụkwọ, book. Akwụkwọ, book. We can also refer to something like pieces of paper, leaves as akwụkwọ. When you talk in terms of leaves, it could be akwụkwọ unere. It could be akwụkwọ mango. Akwụkwọ guava, like the guava leaves, orange leaves, mango leaves. We all refer to them as akwụkwọ. Akwụkwọ. It can also be vegetable. We call vegetable akwụkwọ nri. Akwụkwọ nri. Vegetables like ugu, green, they are known as akwụkwọ nri. Akwụkwọ. Asụsụ, language. Asụsụ, language. Like we have too many languages. We call any of them asụsụ. Varieties of languages. Asụsụ. Kedu asụsụ ị na-asụ? What language do you speak? Ahịa, market. Ahịa, market. Aja, sand. Aja, sand. Anyasị maọbụ abalị, night. Some people call it anyasị, some people call it anyasị, some people call it abalị, some people call it abalị. So anyasị, abalị, abalị, anyasị. All of them stand for night in Igbo language. Depends on dialect. Anyasị, abalị, anyasị, abalị, night. Ashi, asị, lie. Some people can say oshila ashi,
told a lie. Or ọ sịrị asị still means he told a lie. Ashị, asị, lie. Agwọ, agwọ, snake. Agwọ, snake. Akpị, scorpion. Akpị, scorpion. Ebe a ka a na-ewetazi ọmụmụ ihe nke taa n'isi njedebe. Daalụ rinne maka isonyere m na chanel m Izi Igbo with Ngozi. Echezọkwana ibinye aka na the bell icon ka ọ ga-abụ mgbe ọzọ vidio m ga-apụtakwa a ga-eji ya wee mee ka ị mara eji ekọtụrụ gị n'ekwentị gị. Ka ọ dịzi ka emesịa.